na-arụ onye gị na-arụ eweregodu gị tinye na injin ebe dị printị ego omemme gị ka ịkpata ego ma omemme gị ka ị gaa n'iru maka ya bụ akara amụsụ nke dị gị na-arụ onye akara amụsụ awa dị na-arụ ama mma akara awa dị ya na-arụ ma gị na amụsụ megide ibe owenye gị akara ịma na nke ị na-aga ma nke ị na-eje ma nke ị na-eme agwụna maka na ị ga na-agbaji ụwa amụsụ ahụ bụ ibe dị omimi o nwere aka na ọ ga-abụ anakpu ụra na ndị iri amụsụ na-apụ n'abalị ji ada mmadụ amụsụ ụdị anwalecha bụ amụsụ buru ibu and ebe amụsụ nwebụ ike imenụ bụburu ibu onye amụsụ ga-emegbu gị ka ị gaa n'iru onye amụsụ ga-emegbu gị ka ị bụrụ ogbu ebe onye amụsụ ga-emegbu gị ka ị nachighị azụ onye nwere nnukwu ọgwụ ndị be anyị na-ekwu na o yiri amụsụ maka na ịchụba onye ahụ ka igbu onye ọbụla ga-ebutere asị ha yi na onye nke a nyere amụsụ na nwatakịrị nke a nyere amụsụ ọ maka na ọ kara arụ ndị atụ na ibe bụ amụsụ na-eweta amụsụ bakwuru mma gbasara amụsụ na ebe ahụ ịkọwa nke ọma dịka onye nwe ntị n'ikpeazụ nwa okwu imetụ aka ihe gbasara ọgwụ ike kọwara ihe bụ ọgwụ and nke ọgwụ si arụ ọrụ ife bụ ọgwụ bara ụba enwere ọgwụ mmadụ ị ga-agwọ ka o nwetebe ego ya bụ ọgwụ ego nwa ọgwụ a ga-agwọ ka e were ikpuchigide akara aka mmadụ ọgwụ nke anwa dịkwazi iche nwa ọgwụ a ga-agwọ maka agamniru ma ọ gwọ ọgwụ ka mmadụ nachiri azụ ibe niile a bụsi ọgwụ obodo nwee ike ịnọ nwee nkwekọrịta ji agwọta ọgwụ